Aha, biko onwe ndị oyibo na-akpọ on a quick one. Nwe vidio m na-afụ kịta anụnwa asị m ka ndọ na ka m zuo ike jego m je chọọ kash afọ m kpagharịgide ike agwụna m sị biko na m nwere nwaanyị zuolu onwe m ike tupu chi eji m wee chọpụta onwe ihe m na-afụ kịta. Nwe vidio m na-afụ one woman na-asị nọ ndị Mbaise problem Imo steeti nwe na ịchọrọ ịnụ nwaanyị gị gawa mba anọ nọ mba anọ ka ihe pele ego nọ ndị mba anọ ya emenwulu gị ihe sị gị ọgọ na nke a jide na ọgwụ na ego gị ezughị ezu isi ọta mezuere gị ya n'ọsọsọ mba anọ ka ya anụ nwaanyị gbaji nọ ndị Mbaise bụ na anụkata nwaanyị asị na anọkwazi na nwaanyị nọkata be dị ọsị gị na ọnọkwazi nọ ndị Mbaise ka ya abịa ya akwụgide ụgwọ kwụọ ma ụgwọ meshin eji akwa akwa kwụọ ma ụgwọ kaikai ndị mpa ya anụ wee na-asị na ịmara onye ọbụla jere ije nwaanyị akwụlịrị ụgwọ mmanya na-ajụzi onwe ihe dị iche unu eji ntị unu ka unu nụ maka ọ bụghị m onye Imo steeti mana ebe ofu onye ya emepe ọnụ wee sị na ịbịa na Eho steeti na ebe ya esi wee nụ nwaanyị na ebe ya ha esi wee nụ nwaanyị ọmụkwa na ụka ofu a ka anyị ka na-ekwu na you guys should call yourself in order ka mara ihe mere mana nke a ụgwọkwa na eye opener ịta ya amago nọ ndị Mbaise bụ the problem. So ọnụ ọbụla o si na dị unu ya nenekwa unu fụ maka ọ bụrụ na ịbụ onye Mbaise ọgbọghọ m ọkwu unu fụ vidiyo kwuru na ọgbọghọ m onye ọgbọghọ m ebe Mbaise dị amaghị m ebe mba anọ dị amaghị m ebe Owerri dị amaghị m ebe Ide Atọ dị amaghị m ebe ndị nwanne sere okwu nọ mana nwaanyị si nọ Mbaise bụ the major issue enwe na Imo steeti maka na ọ naghị afịa ha kịta fịawa ahụ ngwa dobere na vidiyo ka unu fụ unu welekwa ntị unu nene ngwa nene ya ada Mbaise kesa ezaga nwaanyị Mbaise kesa ezaga asa Mbaise eda anwụ ennem anọrọ m vidiyo mere iso hunu na mba nno na Mbaise n'ọha nwaka mba nno mma n'Imo steeti ịtọghacha m ọjị maka Chineke he gị ịtọghacha m ọjị ahụhụ m ha sị ego gacha go tanesha alụ nwaanyị na vileji unu emeka Sọnde Mbaise ewetara ha mba nno ahụ ọjọọ emeka Sọnde mba nno mba nno mere eji na-ekwukwu Imo steeti utati mba nno ewetawu na-eji Imo steeti wudizare n'ala olu bekee emeka so asụsụ Imo steeti asụsụ mba nno n'onye maka ụtọ ihe ọ na-atọ ina ha cheki your life video mbịabala video asị m ohunu heu asụsụ gị ka ọtọgbuchala m ọ asụsụ ndị mba nno onye ma Mbaise ịma na ọwa ga na agụ ise can ise exist without four iso nwere ike ibe nwe exist without four ị ga-agụ n'otu gụ abụọ gụ atọ gụ anọ before ịgụwa ise ịma hụ abịa na list nego ga iso ohunu list unu 60 400 ihe ịma na ịtụgbuola onwe gị na asha ebe asị na Imo steeti list ha dị too much ọ na Mbaise na-akwụ ụgwọ machine kwụọ m ụgwọ azụzụ eji azụ ụlọ kwụọ ma ka ma enweghị onye na-akwụfọ unu ga-asịsị weta ọ ga hewu mana mba na-ebịa ha ebere gị ego Jọnụ kem dọrọ ebere gị ego si ngwa ọgọ anụmadịrị nwa mere ọ na mba nno ụmụnwaanyị mba nno gbachiri ike ụmụnwaanyị mba nno nwoke lụọ nwaanyị ịchọ igbo peace of mind ga mba nno na Imo steeti ọ mba nno ka ị ga-aga otu ahụ gị so ka have married ụmụnwaanyị mba nno anaghị ekwe ka arịrịe di ha they will hustle ụmụnwaanyị mba nno anaghị eteke nonsense mana ọ bụ na ndị Mbaise aba na-egwuregwu heu Chineke lewekwe m ụmụnwaanyị mba nno ọ na-aba anyị ka na-abịa agba okoroso ema ngara de eme nteme imoroko ọ na mba nno enne gị si ohunu Mbaise ọka mba nno mma n'ụwa nke ka achị aba na ụka inyo ọnwa anyị na-eji ekwu ụka anyị ji ọna anya ekwu inyo ụtata ji utu eme ya anyị ga-asị gị ọtọ ọcha ọkwa ka ọ tọkpọrọkpọ ọcha nke ka m jike na-ege biko pụsa ma jụwa otula ndị Mbaise o ji agba mmiri ụmụnwaanyị Mbaise unu eji agba mmiri ihe otulu unu ji atọ ụtọ
I'm to read you. Oh, one be say, Unaja Bambi, because I know what I Ebe a unu afụgonu unu eweligo unu anya unu fụ welekwa ntị unu gbalụ onwe unu krismas maka na nkwubi ekịta asị nọ maka na m abụghị na m ama ihe m na-ekwu mana otu ọbụla o si na-adị asị na ya na-ewetara unu news ọnọbụla o si bata ka a gagide ever since m mechara that video I've been making research ka m mara ebe mmiri si bịa n'opi ụgbọgụrụ because as I said generalize na the whole state maka everything mana indeed I did not generalize the whole state maka na ikwukwa m sị na ezinụlọ niile abụghị ofu mana ebe nwaanyị mechaa anya generalize the whole of ndị Mbaise sikwana ka ekwuo ya ama m ha big Mbaise dị ama m ha small ọ dị mana ọnụọbụla o si dị ọ si nọ Mbaise mana amaga m na ebe ọ bụ na ndị Mbaise nọ n'ime ndị Mbaise ahụ a na-akpọkwa nnọọ na-enwere ezinụlọ dịkwa mma na-emetekwa ihe ka isi chọọ na-ebekwana ihe ego maka na mmadụ niile ama mbụ ofu Igbo ekene m na asị m nke onye chi na-agazie anyị na-ewetara unu news ọnọbụla o si na dị ngwa ka ọ dị n'ụbọchị ọzọ